ada na family gị atọrọ nkịtị. Onye nwanyị na-egosi m mmadụ. Onye nwanyị na-egosi mmadụ. Problem, marital problem. That marital problem in position on ya ka e wee na-ekụcha mmadụ aka. A na-enweta ego ọ na-akwari because the family is not together. Foundation. Ihe ya gba n'ime ana. Ihe ha kpọdọ dị ka ntu. Na ị ga-anọ n'ọgba aghara n'ime nwa ezumike. Ego na-abata mana ọ bata mmadụ ihe iji eme. Jehova Chineke na-atọpụ gị ugbu a. Onye nsọ nke Izrel gị nwere onwe gị. Ebube mbara igwe na-agbalụ ọgwụ ahụ. Ihe ike emela ana. Jehova ọbara ya na-emebi ya. Ọbara onye nsọ na-atụ na n'ezinụlọ. Ọbara Jizọs na-atụsa na n'ezinụlọ. Ka ndị niile ji nwere onwe ha. Ka ndị niile ji na ana nwere onwe ha. Anyị na-esi n'obi baa n'obi. Anyị na-esi n'agbụrụ baa n'agbụrụ. Anyị na-esi n'ikwu baa n'ikwu. Ka a tọpụ gị n'aha Jizọs. Jesus. Omnipotent God. Ebulieke n'ụkwanụ nwaniguwe. Jesus. Onye ifufe na lolu ya o. Ebulieke n'ụkwanụ nwaniguwe. Ịkarịrị gị ya iche n'iguwe. Ịbụrụ akwụkwọ ga-eme gị megota. You are the greatest God. The rock of all ages. You never went to the school of doctor, but you are the greatest physician. We didn't man a book and also managing your carriage, you do what you never do. Yameru wanja magi chuku, you are stronger, stronger. You are greater than the greatest. My Father, you are wiser than the wisest. Be the lifted above all creation.